Ọhaneze ndị Igbo abịakwa m ọzọ n'ụbọchị nke taa abịa onye nene na-asị m ọtụtụ ọma ahụ efifi ọma ahụ uhuruchi ọma ahụ ọ dịpendị mgbe iji fụ vidiyo abụrụ ya time location mara ebe isi enene anyị asị mgbe ọ bụla iji efu vidiyo anọ ya amaala gị mma asị mgbe nwoke ji tete bụ ụtụtụ ya asị m ebe onye nọ kpọtewela n'ụbọchị nke taa anyị ekenecha onye Igbo niile ebe ọ bụla ha nọ na-anụ ụlọ m na-enenekwa m na vidiyo anụ na chanel nke anụ anyị sị m biko na subscribe kwa na afọ na aka olu na na-agbela notification kun na-esola anyị na-enweta notification mgbe ọbụla anyị tile vidiyo fụ n'ime chanel anyị nke anụnwa nwazi ọbụla ịchọ ekwu biko drọpụọla ya na comment section nke kachasị mkpa wee bụrụzie na biko like ya this video share kwa na ka ndị ọzọ soro gị wee na-amụta ihe na-amụta na chanel biko na okwu a ji bịa n'ụbọchị nke taa bụ na ndị Igbo anyị ada anụ ife despite the fact na anyị niile na-eti mkpu na-akpali na-ekwu ka isi dịla onye ọbụla na mma na efere mbụ mana ndị Igbo anyị na-aghọ ala edisadịgo na ha na-edizigere onwe ha na outside onwe ihe na-eme na mba ofesi ndị Igbo anyị pụtazi ajije gwuo ọgwụ ka anụ mkpụrụ ọgwụ ka ha wee n'obulu ihe wee gafee agwalụnụ si na ndị ọcha agwọ ha atịkpa agwalụnụ si na ndị ọcha anaghị agwọ onedo na kọmputa bụ just ordinary science and technology ka ọ that board ahụ that thing dị ka dọọ ya ịpụta na dọọ ichefe aka gị na ọ skanụ gị ka ị gafee that thing bụ ezigbote amụsụ n'ọlụ onwe ya no matter ihe ịgwọ n'ọgwụ as long as na ịnwe somebody nọ behind the scene ya cross gị nna ịtọrọ atọ tọrọ ezigbote atọ okwu a ji bịa wee bụ na ndị Igbo anyị amama ebunu si ebute n'aka na ọmụra a sịkwara na onye nye na chi dị n'ozu na ndị iro anaghị egbu ya mana gị onweghị ihe ma onweghị nke iji aka ejighị Chukwu nke iji ọtụmọkpọ nwana na-ewu ewu ifile na ọka bịa gafee maka na asị gị na nwoke nke ikechie n'ofu Igbo bụ n'ofu ya anụ ọhịa okechi nye gị n'ofu osisi ọ ji atụta n'ime ọhịa na nwa mmanya nwa nke ṅụọ nke fe nke na ịta mkpụrụ obi nkịta ifile na-akwa obi a sị na dibịa gwọchara ọzọ mana ọzọ gburu nwa dibịa ụchọ nkwu na vidiyo unu mụta sorokwa ya na-agbasa ozi ya maka na okwu a nwaanyị na-etinye okwu unu abụna na ị na-eshi ya vidiyo anyị na ndị mmadụ ya na-amụta ihe video is all about a wake up call to ndị Igbo anyị. Don't allow any dibia to deceive you in the name of na ya cross gị mee nka bulu gafe ijecha abata ka igonye m Benz ka nna agba ancha bụ asị ime ya ndị ọcha kpara gị aka unu fu story nwanne anyị nwoke nọcha prison na China nata ahụ afaghị ya biko nenenu vidiyo akwa unu fụ ihe nwanne anyị nwoke na-ekwu maka ndị dibia na-deceive anyị ụmụ ndị anyị na ha na-agwọ ụdị Ishi ebu agafe ngwa nenenu vidiyo akwa unu ghọta ihe na-ekwu. Igbo ekele m ndị Igbo m ụbọchị marụ nụ mma ndị Igbo vidiyo onye nwe imo na-eme taa maka wa brother Jude onye Enugu steeti o si n'Ethiopia kpọba onye nwe imo ọ sị na ọ bara n'ime n'Ethiopia na tufu ya ejebe ihe mere o ji baa n'ime na o ji aga hụ one native doctor na be anyị. The native doctor charge ya 1 million o ji kwado ya ka nyacha ya ma reza na ahụ nyekwu ya ihe ndị ka ọ nọ na shrine ya rie tufu ya move o jebe ije now na akwakwara ya aka from the place o shi move na akwụrụ ndị eke kwara ya aka ha akwa ya aka ya nwee rute n'Ethiopia akụchie ya tinye ya n'ime for 6 months and na ọ nọ n'ime n'Ethiopia ọ sị na onye nwe imo biko na mgbalị ya mere ya vida because na ọ tagbuola onwe ya n'ahụ n'Ethiopia ama mgbe na-adịghị anya unu ga-amakwa ha native doctor mere ya ọgwụ a. So the reason why m ji tie aka na-eme ya maka ụmụnne anyị ndị a filiri na dibịa ga-enye unu ọgwụ unu ga-eji gbaa loto ọ ga-enye unu ọgwụ unu ga-eji gafee gọọmenti bụrụ ahịa gafee gọọmenti ọkwashi ọkwa onye Chineke mere ebere ọ dịka na ọhịa dibịa mere ya ọ dịka na ọnwụ ncha pastọ nyere ya na-edu ya mgbe Chineke nye gị grace iji jee gị file na ọwụ ihe onye dibịa ọ na ọwụ ncha aha pastọ gị nyere gị nye mere gị ji dị successful gaa ahịa ahụ ijere. So we are not encouraging any youth ije ga arụba ọrụ nnụnụ ibu ahịa aga maka na ụwa asaala anya
ka esi akwụshi ndị be anyị nọ n'ime sef dị too much because na sel ọ nọ n'Ethiopia ndị me na ha nọgo na-ehele onye nwe imo karịrị akarị m na-ajakwa ha awụ ụmụaka Igbo na m ga-etinye aka mejis vidio amakwụla ego mmadụ ga-anye gị ga-esi ka ị ga-agwọ ọgwụ ka ị ga-eri ahịa gafee na ị ga-aga ịpụkwa ga-akụchi gị nwanne ụwa asakwala anyị Ethiopia kwa n'ogo area ụmụnne anyị na-eme ka anyị mara na enwe everyday chịbụrụ n'igwe a na-anaghị akụtu ndị be anyị na Ethiopia biko inweta vidio tinye aka shia ya zuo ụmụnne anyị ndụ don't be deceived by dibia si wede 1 million 1.5 ka ọ kwado gị na ị ga-eje lọta ịgakwa ị ga-atọ n'ime our brother na ebe akwa very soon unu ga-anụ aha dibia mere ha maka otu aka esi deceive a lot of ụmụnne anyị so inweta vidio onye nwe imo gwa anyị location isha watch anyị gwa anyị vidio icho ka onye nwe imo mere gị tinye aka share ya vidio ka onye mere Jude ọgwụ amara na adị ama Jude ọ kwadoro na akụshiri ya na Ethiopia ọkwa akpati akpati ka ogere ka a na-akpụ ya ọ ga-emekwa ka ọ ghọgbuo gọọmenti of Ethiopia ka ha pịa ya ebido na amebe because very soon n'ụwa ga-ama aha dibia mere destin so ụbọchị mara unu mma and to our youth ọgwụ ihe unu kpọrọ ọgwụ ọ na-edestroy kwa mmadụ ị ga-ama ha confidence Jude dị bụ ọ na-eje na Ethiopia unu ahụ na nga ọ endere na ọ nọ n'ime and ọ baziri na Ethiopia hụzie a lot of youth Igbo ndị nọ n'ime Ethiopia so ụmụnne m were na nwayọ dị na kiafụ na ha anyị na-eme enweta vidio onye nwe imo tinye aka tụsaa ya nwa na dibia niile ịhụ ha nọ na soshal midia mma agwọ nka mma agwọ otu awụ n'eji nwanne onwekwa ike ndị aji isi na iwe odogwu ga-epụta na streeti bịa chụọ ego isi na iwe odogwu na iwu dibia na iwu pụta na streeti akwa ụmụnna anyị ijero Ghana ịhụ ma ndị chi chaja na-agagharị na-ere chaja ijero South Africa ịhụ ahụ ụmụ be anyị na-ata na streeti atacha ya ofu dibia n'ohi ya anụrụ ya na-aṅụ champagne na-ata anụ ọkụkọ na-agba gold n'olu a na-ekwugheri ịpụta na streeti jee na Mozambique wit ụda anwụ ga na-acha ga-ịhụ ụmụ be anyị ka a nọ n'ihu Shoprite na-agba mbọ amigo andaki ga-ịhụ ka a na-ama akị kọstọma na-achụ ndị ahịa but ofu dibia ga-anọ n'ụlọ ya under 2 years ọ rụla hotel rụkashi everywhere just imagine na dibia nara mmadụ 1 million ọ ji ụgwọ ọrịa fee ka ọgwụ na ị ga-evu ọgwụ gafee airport ọ na ya mmadụ 10 million naira so biko inweta vidio tinye aka let's say no to all this thing mega na our youth community now because ihe ndị a dịgazi too much oge anyị na-etote ịhụ dị onye na-eje na be dibia ọ na-ezo ezo ndị mpa na-arụ dibia that time kekwana ihe a na-anya igwe dibia ọ na-eri indomi dibia ọ na-ata ọkụkọ ọ na-ata akwa eghere eghe dibia ọ na-aṅụ champagne dibia ọ na-anya gold amaghịzi m ebe sense our generation na-alara oge anyị na-etote ị ga-amana ndị dibia gbawole ịhụ ha nọ n'ime ọhịa akpa mgbọrọgwụ na mkpa akwụkwọ dibia ọ na-anya moto nwere AC enwe dibia ịma na-anya moto nwere AC mịafọrọzi ịnya gold mịafọrọ ịkpọdoro ime sọkwunu mara na ọwa ọrụ ka a na-arụ ihe ụmụnne ya hapụ ịtacha afụfụ were ha ka 1 million nye dibia ya were na-arụ mansion ọdụ na ọ na-akwado gị iji eje ibu ọgwụ agafe obodo wee iji eshi ebe ọ weje ịpụ ọgwụ ahụ aga across the border they will catch you so don't deceive yourself you were your hard earned labor ga-enye dibia na ọkwado gị na ịchọ ibu ahịa ji obodo dị otu a ga-akụchi gị nwanne onye nwere ike ị na-ejekwa before grace of God na ndụ gị na-edu gị bụcha ọbụla i were ego gị nye dibia ya gwọrọ gị ọgwụ ị ga-eji buru ahịa gafee border dị otu gafee port dị otu a ga-akụchi gị our brother nọ n'ime na ha ka nkụ nọ n'ime na Ethiopia so biko ụmụnne m inweta vidio share ya gwa anyị location isha watch enwe anything ị na-eme ị na-agba mbọ na-eme it's just time ọgwọ na ọwụ na slippers ka ị na-ere it's just time ejekwala ebe dibia si abịa mere gị ya ka ije dị successful nwekwe ihe dị ụtọ ha ndị enwekweghị ike ya mara unu ma ndị Igbo ibe m inweta vidio onye nwe imo tinye aka share ya ọ gwụla naanị Chineke bụ onye nwe ike and the grace of God nọrọ na ndụ gị ga-adị successful naanị ihe ọ ga-eteke iwu time and life have no shortcut ka onye ọbụla na-eso onye nwe imo buru ya n'obi enweghị dibia nwere ike nwanne dibia enweghị ike iteta n'ụtụtụ kwụba aka gị ọtọ rịọ Chineke gwa Chineke ihe chọrọ ka o mere gị ya ọnwụ na o meghị ya tee echi ọ ga-eme ya so don't take your hard earned money were chinye dibia
ya gwọrọ ọgwụ ị ga-eji ga gba loto win 20 billion ọgwụ ị ga-eji misi ba na central bank ga-ebu ego dibịa ọhụrụ ọgwụ ọ ga-eji misi ga na central bank ya hapụ imisi ga-ebu ego. So biko ọ bụrụ na ị na-eso onye nwe Imo emezilo dịka apari awa brother Jude mere and ekpere anyị n'isi Jude Chineke biko ya metụ ndị Ethiopia gọọmenti aka ka a hapụ ụmụnne anyị juru n'Ethiopia ka ha lọta wepụ aka na nke ọjọọ ha na-eme. Ya mara unu mma ndị Igbo ibe m ịnweta vidio onye nwe Imo ngwa anyị lokeshọn isha wọchị anyị enwe onye nke gị furu efu ị na-achọ achụ tinyere anyị ahịa tinye ahịa ọ kọntrọje na comment section because echikwela through comment section onye nwe Imo na-enweta ndị furu efu. Enwe anything ị chọrọ you can ask the question on kedu ha akpọ ya comment section biko ọ bụrụ na ị na-akpọ onye nwe Imo ọ bụrụ na m respond bụ iwe ga-adịla ọkụ meseji karịrị akarị nwanne ụbọchị makwara unu mma. Ekene m unu na-asị na ọ dịrị onye ọbụla na mma biko na ya na-ese na-echa vidiyo anyị na-abụtila ya ka na-efere akwụkwọ na sọskraịbụ kwana na anyị ndị share kwana vidiyo na nna afọ aka ụlọ na na-asị na ọ dịrị Igbo niile mma dịrị nwoke mma dịrị nwaanyị mma na ebe ọ bụla ị na-enekwa vidiyo anyị na-asị m ihe ọma ya na-akpọ nwoke na-akpọ nwaanyị anyị na-etikwa mkpu n'okwu unu wee na-asị ụmụnne anyị na ụmụnna m ha kwuru mbụ ka ya okwukwe ọzọ ikwe na ka mmadụ ghọlie ya gị na-asị gị na ya agwalụgwọ ọgwụ ka iwe bulu ntụ n'oke iro n'afọ gafee unu fụwa vidiyo nwanne anyị nwoke ejide na mba ofesi ama m obodo dị ha ejidere ya wee jee gbachaa ya ọgwụ si ya ngwa ya nsọsị ihe obu n'afọ onye osisi gide nyugide onye kpọọ ihe obu n'ahụ karịrị nwekwa ofu onye aghọgbuo na sị na igwe ha na nke a buru gaba na nwere ihe na-eme ị gafee na Naịjirịa efeli ọnụ na-aka o si adị ebe ọzọ ndị ọcha kpara gị aka ọ bụkwa ihe ka ha na-egosi anyị na vidiyo ndị ọcha kpara gị aka eme gị ha bụ emechaa gị pụta you can't even say a word you can't say a word ka this video luo onye ọbụla ntị maka ada ama m ihe Ọnịcha gwara Ogbosi anyị enwere mgbe ọzọ.